asị na onye ego bụ eze maka na akụ na-esi obi ike, akụ na-etigbu okwu, onye ga-adatu egwu ọbasi onye mmadụ Chukwu na-ekwu okwu ife onye ya bụ ka ya bụ n'ụwa Chinemeze ndị Chukwu meleze bịa ụba si na chi o akụ na-esi obi ike, oji ego ji ọgwụ n'ụwa mmadụ bụ n'afịa zụrụ azụ, mmadụ bụ n'afịa zụrụ ọnụ kedu uko n'ịdị mma odogwu n'Indonesia akụ na-etigbu okwu ọyọ amala egwu ndị nwere obi eji eli ego anwụlika Indonesia ga na-abatanụ onwere onye nchekwube jebenu Jakarta ka na-ejezinu obele nwa Chukwu gozila gozi biko bilinu onye ka na-ekene kenduku na Jakarta bilio kenduku n'Indonesia onye ọma ụmụọkọ Lucky Star ezi oyimu n'ịdị mma onye ọma Chukwu na-ekene yi n'egwu ọma omere ọra bili Enugwu Ezike ka isi eje omere ọra Onu Kenneth Chinwendu Kenduk 1 n'Indonesia Lucky Star ọgbata ore kebezianụ ndị na-enyela aka si mụ kene inu ezi nwesi Ọnịcha Enugwu Ezike Nsụka wee pụtazianụ onye ọma na ihe adịlị m ọrụ isi mụ keneli ya ezigbo nna inu Chief Onu Paul na ezigbo nne Igbo Mrs. Onu Chinyere ọya adịlị unu na mmanụ onye ọma Chukwu ekene doha ka nnabata ejekwube m mmadụ wetebenu Injinia Atọ Kesi Okonkwo ezinwudo ugwu n'iya dị omeọgọ Khalifa na Kata ndị njimala obodo Asia Kasha kọntaktị onye ọma Injinia Atọ Kesi Okonkwo udo ugwu Khalifa na Kata Asia Kasha kọntaktị onye ọma na Chukwu gozili akalaka ya
ozikwu akụ na ụba ya ihe adịlị m ka echi na-echi ada agwụ ọrụ isi m were ego m otelu iyi nne na nna anyị na mmụọ Mr. Peter and Mrs. Ukeria Okonkwo Udogwu anyị si ka mkpụrụ obi nzuru ike na ndokwa ndị ọma si Ituku Batu Oke Ancient Kingdom Enugu steeti wepụtazia atọ ịnọkwu ya kenelu m akụgbawa ezi oyimu akụgbawa 1 na Doha Qatar ezi oyi ka ajọ nwanne onye ọma Tochukwu lodeli o tesi aka ọ dị njọ na ọya dị mmanụ mana a sị na onye kwechi ekwezianụ ma onye ọbụla tinye obi na Chukwu na ọdịgonu mmanụ abụghị eze ka m na-ejezi n'une n'ụwa ka m jee zute ezi nwanne m ịma na Apụgo dị na Kano dị n'Enugu ọ bụ onye ka m na-ekene Chukwu ka n'ike n'isobili ọnwa si na chi ọnwa betifadi ọnwa n'ịdị mma Chukwu ka n'ike n'osobili ọnwa si na chi 1 na Apụgo eze Nkanu Enugu steeti gosipụta Managing Director B&G Oven Bake Painting ndị ọkacha agba penti n'ụwa niile omelu moto ochie ọbụrụ moto ọfụrụ mana ebe isi ọnọdụ fa bụ kilomita 2 Mkpọ Umoji Road opposite Ilando unu ga na-achọlụ ụmụ moto m mmanụ maka na unu bụ ụzọ ndị ọzọ a na-esonụ Filipin ka na-ejezinu anyị nwelu mmadụ bili ọkụ na-agbọsala bịa kene n'ịdị mma anne gbachalachala na-eso Faya Odogwu ezi nwanne nke abịakene onye ọma keneliyi Ifeanyi Chukwu bili ezi nwa Chinwụba onye nweghị n'onwe ifenu ọkụ na-agbọsala n'echi ya ego ya ma nkwụnata agụ ego yi n'ọdịka orimiri atata Ifeanyi Chinwụba n'osoro ọkụ na-agbọsala 1 n'Asia ọkụ na Philippines isobili asị kedebe ji onye ji ego asị n'ọtata ka emebe maka na akụ na-esi obi ike onye gada atụ egwu obele nwa na ya eze onye ọma bili nwata na ya eze onemi ya nga Esiaki na jebili Don Thickness Odogwu Chike Nchekwube onye ọma n'ịdị mma
ọgịlịga wali na nwa ezi nwa onye nkwele ọkụzụ onye nweghị nwere ifenu obere nwanne m ọgụ na chukwu fụrụ n'anya Don Thickness odogwu akụ na-esi obi ike n'ụwa akụ na-etigbu okwu n'ụwa o ji ego na oji ọgwụ akụ na-edozi obi n'ụwa akụ na-etigbu okwu akụ na-edozi obi n'ụwa asị na na-eli akwa na-abịa maka na ife onye ligo bana o nwere ife nyalibe ife na onye mechinu maka na mmadụ amara ụbọchị ụnanụ onye ọma